Second update from His Royal Highness. You wouldn't make us a public, you won't call your question much to put a web but 3 years or Kija. Okongu Dibia. Emega arrest yesterday by Sorudo by Ebande Dibia. Na akwụkwọ ihu ọkụ bụ n'ihu akwụkwọ ma original ma fake emere arrest ka wee sị na ya nwetasịa ndị achọrọ nwetasịa conversations anyị na-break Lonia down na Eze Okija na-ekwu ihe njikwuba okwu a bụ na enwere ụmụ nwanne na Okija na-eme ihe Okongu Dibia na-eme. Nwanne m nwoke Ogajik ndị nwe nke Okongu Dibia emere arrest site n'ihe ọ na-emegasị and something nke ị na-eme ka m gwa ị ga-espo Emana m ebu ụzọ gwuo expo ma ọkwa mmiri maka ozuzo jee na ya page deritisie ndị niile bụ fake DBS ịgbụrụ update ha isi ndị mmadụ jebe na ọ na-agwọ ọfụma na ọ na-eme nke ọ na-agwọ oke ite ọ na-eme nke ọ na-eme nke delete everything every damn thing jee na ya conversations nke na ndị dị otu a kwụsịrị ihe nwesịrị ka ọ dị delete every damn thing. Maka na gọọmenti nke anọ na nara ụlọ mmadụ nwa obere ụlọ anyị tabụrụ afụfụ rụta a ga-anara gị ya ọ bụrụ gọọmenti property kama demolish ya na-aga abụrụzie nke ha adaya na gọọmenti gbara ejegbuo n'onwe biko and ụfọdụ ụmụnna ndị ha arụkụ gọọmenti na-agba vidio na-agba ndị dibịa vidio take note ekecha na mgbe buru n'aba n'obi ana m azọkwa azọ at the same time ana m egbukwa egbu I'm a good and bad. Ihe nje ekwe ka ọ ṅaa aba anụ na ntị ịmara nke ị na-eme ya adịghị mma wepụ aka dị na nsụọ ya agbanwere ndị dibịa fake dibịa update a sịkwara nga abụ na update ma ị nwere onye dị genuine ezigbo mmadụ mmụọ kpọrọ ndị Enugwu akpọ ndị a na-akpọ ndị akara aka ya bụ dibịa na-eme ihe aka kwụ ọtọ maka mmasị omenala Igbo na maka gọọmenti asị maka nna m nwụrụ anwụ mekwara omenala o nwekwara ọfọ eziokwu so na ọfọ eziokwu a ka m ji ekwu eziokwu nke o kwufọrọ ma na-ekwukwe nke aka m onye ka m ji bụrụ igwe na-ekwu eziokwu nna ya kwufọrọ ma na-ekwu nke aka ya so na eziokwu ama nna n'obodo maka omenala bụ ụzọ eziokwu kwa ahụ na ndị aka ha kwụ ọtọ so na ana m eje ụka does not mean na m ekwujọ ndị omenala aka ha kwụ ọtọ maka abụ m nnekwu dibịa wee pụta ụwa kwuchiri ụlọ ma na-emere m nnekwu dibịa n'Echia country wuri ewi ndị ọcha niile na-abịa be m abịa ajụ ese a na-ama agba afọ ekpekpara ya na-agba aba afọ ugogbe afọ ọjị ugo afọ uche ị na-abịa ya Ebuka Obi na-amasị chọọba aka ọmụ bidoro mebie before Ebuka Obi ịbịa ha na n'ụgbọ afa m nsịgụsagha aka gị sagha ya ngwa gị ihe bịara oke dibịa wuri ewe na-echi ya ọmụ bigwe gbatụrụ ya ọrụ asọ Okija dobe m
wata mmiri uri ndị nna m ochie dobe m mgbe m na-ekwu okwu a. Ọ 222/223 after ka m wechara kanta ute ndị eke n'obodo a mmere kes onye Ọnịcha egburu egbu Arinze Ngwike njijipụ ndị eke akwa n'obodo a tụọ ha nga. The first black man yipụrụ ndị eke akwa n'Eshia country ọmụbụ igwe ọgbatụrụ anya na-ekwu okwu akpana m ike were ewe akpọrọ m assassin ka agbagbuo mmemme mejọ pampa nye m poison n'obodo a gbaa m ya onwe ya ya emetafọ m n'obodo a ike mkparakpa stel aka m nọkwa n'obodo onwe onye ya emenwe ya ịnọ n'obodo tụọ ndị ọcha nga na be nna ha ka nọkwa n'obodo ahụ. Who would do it? Nobody. So ụmụnne m adịkwa m good adịkwa m bad. So na mma ekwuje omenala gbaanụ mbọ nke ọbụla bụ nke ị na-eme bụ nke ọjọọ ndị na-agba vidiyo agbanwana gbaba ndị ezigbo mmadụ. Onwe ndị nke ịgbara agba mbụ ya Chukwu mgbaghara ya ọmụa na mgbaghara deritie ya maka gọọmenti a na-achịkwa. Biko Ọgajik nwanne m na Ọkịja doo ndị ihe arụkụ gọọmenti doonu even Anambra steeti doonu ndị na-eme ihe dị otu a maka anyị niile bụ nwanne anyị niile bụ Biafra maka onye ọbụla bụ onye Igbo bụ onye Biafra isi na ịba Biafra ihe efu ka ịbụ maka ya amaghị nge mmiri bido mmabi adịghị ama nga ọ tụkọrọ ya ofu ọfọ ka Biafra na-eyuzu ofu ahụ jikọtara Igbo ọ Biafra nwe ya o nwere ọfọ jikọtara Igbo niile ọ Biafra nwe ofe ahụ. Chukwu gọzie unu ka m kwuru ebe ntụ unu mana okwu na ya ma ha ọ Igwe Ọkịja na-ekwu His Royal Highness Nnaemeka Ezebuna nwa Ọkwabdike nwa nke onye ekwechi amachipụta igwe gbatụrụ enyi Eze Ọkịja ka nchie nuchi agbara onye nọrọ n'ụka ara ibe ya ntị ọ dịkwanụ.